Chineke anyị abịawo nna anyị abịawo ikele gị ozi anyị Chukwu. Anyị abịawo nna anyị abịawo ikele gị Chukwu. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Nwanne m nwoke na fara ndị ụka otuto dị Jesu. Taata bụ ụka nke 30 n'oge na-adabaghị n'emme ọbụla n'afọ abụọ nke ụka, bụrụkwazị World Mission Sunday, ụbọchị anyị ji ekpe ekpere na-echeta ụmụnne anyị ndị n'ebe dị iche iche na-ejere Chineke ozi ịgbasa ozi ọma. Anyị na-ayọ Chineke ka ọ gbaa afọ ume, nyekwazi anyị amara iji nye ha nkwado site n'ekpere na enyemaka ndị ọzọ. Anyị na-achụ aja misa maka Pastor Benjamin Chididike dịka ndị ezinụlọ ya si wee yọọ ya. Ka anyị nọtazi isi ati ekuzi mkpa ndị ọzọ anyị bugasị n'uche. Ụmụnna, ka anyị kwado nwaanyị ka maka nnukwu eme nke Eucharistia site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị rogara eloga, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị omenjọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri Nna na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke dị ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Otito dịrị Chineke n'elu kacha elu.
Glory to God. Glory to God. Ka anyị rịọ arịrịọ. Chineke pụrụ ime ihe niile, onye dị ndụ ebe ebe, mee ka okwukwe, nchekwube na ịhụnanya anyị na-abawanye, ka anyị were obi ịhụnanya na-eme ihe ị gwara anyị, were tosi iketa oke na ndụ nke i kwere anyị na nkwa, site na dị nwunye anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya na mmụọ nsọ dị ndụ na-achị, Chukwu, site n'ụwa ta ụwa niile. Amen. Ka anyị nụla anyị. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Jeremaya. Lee ihe onye nwe anyị kwuru: were ọṅụ tiere Jekọb mkpu, were ọṅụ wulite elu n'isi obodo niile. Kwupụtanụ otuto unu, kwuonụ sị, onye nwe anyị agbapụtala ndị nke ya, ọ gbapụtala ndị ọnwụ gbufuru n'ala Izrel. Leenụ anya, aga m esite n'ala ndị ugwu akpọlata ha, aga m esi n'akụkụ ụwa dum akpọkọta ha ọnụ, bịakwa akpọlata ma ndị isi ma ndị ngwụrọ nọ n'agbata ha, ma ndị inyom dị ime na ndị inyom ime na-eme ga na-alọta n'igwe n'igwe. Anya mmiri ka ha bụ n'anya wee pụọ, mana aga m akasị ha obi mgbe m na-edubata ha. Aga m esi n'okporo ụzọ dị larịị si n'iyi dufee ha iyi, ka ihe ọbụla ghara ịkpụ ha n'ụkwụ, n'ihi na abụrụ m Izrel nna, Ifrem bụ diọkpara m. Okwu nke sabụrụ. Onye nwe anyị emerela anyị nnukwu ihe dị egwu, aṅụrị juru anyị obi. Onye nwe anyị emerela anyị nnukwu ihe dị egwu, aṅụrị juru anyị obi.
dị egwu. Onye nwe anyị emerela anyị nnukwu ihe dị egwu. N'ezie obi dị anyị ụtọ. Onye nwe anyị emerela anyị nnukwu ihe dị egwu. Aṅụrị juru anyị obi. Onye nwe anyị mekụ ụmụ anyị kpụrụ n'agha, laghachikwa n'ala anyị. Dịka mmiri dị iche si alaghachi n'ime osimiri, ndị ji anya mmiri ghaa mkpụrụ, akụkụ ga-eji ti mkpu ọṅụ, enweghị ihe ubi. Onye nwe anyị emerela anyị nnukwu ihe dị egwu. Aṅụrị juru anyị obi. Ọ bụ ezie na ha bere akwa buru mkpụrụ akụkọ ya pụọ, ma lee ka ha kwere ukwe ọṅụ buru nye owuwe n'ukwu nabata. Onye nwe anyị emerela anyị nnukwu ihe dị egwu. Aṅụrị juru anyị obi. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi edegara ndị Hibru. Nnukwu ụkọchukwu ọbụla bụ mmadụ esiri n'agbụrụ mmadụ ghọta, bịakwa debe ya iche ka ọ bụrụ onye nnọchiteanya mmadụ na onye na-agba ụkọ na-agbatara mmadụ na Chineke, ka ọ na-achụnye onyinye na àjà maka njọ. Otu a ka o si bụrụ na ọ ga-enwe obi ebere maka ndị na-amaghị ihe, ma ọ bụ ndị na-aghọtaghị nụ, ebe ọ bụ na adịghị ike mmadụ soro kee ya agbụ. N'ihi ya ka o ji achụ àjà njọ maka onwe ya na maka ndị mmadụ. O nweghị mmadụ na-eji aka ya eburu ugwu dị otu a ebokwasa onwe ya n'isi, kama onye ọbụla e nyere ugwu a bụ onye Chineke kpụrụ okwu otu esi kpụọ Erọn. N'otu aka ahụkwa, ọ bụghị Kristi jiri aka ya tụgbuo onwe ya ugo nke ịbụ nnukwu ụkọchukwu, kama ọ natara ya n'aka onye ahụ sị ya, "Nwa m ka ị bụ. Taa ka m mụrụ nna gị." O kwukwara ebe ọzọ sị, "Ị bụ ụkọchukwu ruo mgbe ebighị ebi n'usoro nke Melkizedek." Okwu nkwusa bụrụ ụwa. Onye nwe anyị kwuru sị, "Abụ m ihe nke ụwa, onye ọbụla na-eso m ga-enwe ihe nke ndụ."
onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'ozi ọma dị nsọ nke Maka dere. Mgbe Jesu na ụmụazụ ya na oke igwe mmadụ so ha na-ahapụ Jeriko, otu onye arịrịọ kpuru ìsì a na-akpọ Bartimeus, nke pụtara nwa Timeus, nọdụrụ n'akụkụ ụzọ. Mgbe ọ nụrụ na ọ bụ Jesu onye Nazaret na-agafe, ọ malitere iti mkpu na-asị, Jesu nwa David, mere m ebere. Ọtụtụ mmadụ bidoro ịbara ya mba, na-agwa ya ka o mechie ọnụ. Ma mgbe ahụ ka o tibere mkpu nke ka nke sị, nwa David, mere m ebere. Jesu wee guzo sị, kpọtanụ ya ebe a. Ha kpọrọ onye ahụ kpuru ìsì, sị ya, obi sie gị ike, kulite, ọ na-akpọ gị. O wee hapụ akwa ọ ghara n'ahụ, wulite elu, wee gakwuru Jesu. Jesu jụrụ ya sị, gịnị ka ị chọrọ ka m mere gị? Onye ìsì ahụ zara ya, nna m ukwu, mee ka m hụba ụzọ ọzọ. Jesu zara ya, ngwa lawa, okwukwe gị azọọla gị. N'otu ntabi anya ahụ ka o bidoro hụwa ụzọ, bịakwa soro ya na-aga n'ụzọ. Ozi ọma nke oselowa. Praise the Lord. Hallelujah. Lord, that I may see. Lord, that I may see. Achọrọ m ka m mee gịnị? Ka m fụ ụzọ. Wee sị ya gaba, okwukwe gị emena gịnị? Azọọla gị. Tata, a na-agwa anyị mkpa ọ dị ịmata, ịchọpụta ihe anyị bụ, kwetakwa n'ife anyị bụ, wee yọọ enyemaka. Maka na onye kweta na ahụ adịrị ya, agwọ ya ọyọkwu ya. Tata, echere anyị n'iru Bartimeus, asị na ọ bụ nwoke na-adị afụ ụzọ nọ n'akụkụ ụzọ wee na-ayọ ayịyọ. Ka ọ nọ ebe ọ nọ na-ayọ ayịyọ, Jesu na-agafe, ọ na-anụ ụzọ. O wee sị, biko, gịnị na-eme? Asị ya na Jesu onye Nazaret na-agafe. O wee họọ ọnụ ya aka, Jesu nwa David, mee gịnị? Mere m ebere. Ndị nọ n'akụkụ sị ya, mechie ọnụ, ị na-eme mkpọtụ. O tisie mkpu ike karịa ka o tiri na mbụ. Jesu nwa David, mee gịnị? Mere m ebere. Jesu wee sị ya, kpọta ya. Ndị asịzi ya, jisie ike, ọ na-akpọ gị. Ndị si ya mechie ọnụ, sịzi ya jisie ike, ọ na-akpọ gị. Ọ gafuo akwụ ya, wee gbara, wee mee gịnị? Wee jụọ ya, kedu ihe ị chọrọ? Sị ya ka m fụ ụzọ. Wee sị ya na okwu ga-azọ gị. Praise the Lord. The power of gịnị?
Faith. The power of gịnị? Faith. Okwukwe. And also perseverance. Perseverance. Nkwudosi gịnị? Ike. Maka na anyị ga-echeta ozi ọma maka anyị na-agụ sinsi, anyị ga-echeta na Jesu bidoro ịkọwara ụmụazụ ya na ya na-eje Jerusalem, and ọ na njem afọ ka ọ nọ, and ọ gwa afọ ife ọ na-eje na Jerusalem ime na nwa nke mmadụ ga-ata afụfụ, a ga-arara ya nye, a ga-egbu ya, he will be betrayed and killed. Mana n'ụbọchị nke atọ ọ ga-esi n'ọnwụ wee mee gịnị? Wee kunie. Mana ka o kwuchara ife ndị a, ụmụazị ka na-agba n'izu n'onwe fa onye ga-abụ onye gịnị? Nke mbụ. Aka na-ekwu nke afọ. James na John amaditekwa nke fa jee n'azụ Jesu nna anyị ukwu, ọ bụrụ na ọ ga-ekwe eme ka nna ọ n'aka nri na gịnị? Aka ekpe. So iwe fụ na ife a Mark na-edere anyị taata abụrụ na ọ na-akọrọ anyị akụkọ gbasara nwoke kpuru isi emere gịnị? Agwụrụ. Maka na ife ọ chọrọ bụ ka ọ kụziere anyị nkụzi bara uru. Maka na Bartimeus na kpuru isi abụ Jos Bartimeus n'ọkwa na njem mụ na gị dịka ndị otu Kristi. Njem mụ na gị dịka gịnị? Ndị otu Kristi. Anyị ga-echeta na o nwere mgbe Jesu dọrọ anyị aka na ntị maka onye na-asị na mmadụ agwa mmadụ ya bịa ka ya fụchapụ ya aja dị ya n'anya, mana ovu plank na gịnị? N'anya. A lot of things mere ka anyị kpụ isi na block our vision. So Bartimeus could represent, o nwere ike ịnọchite anya ndị na-afụbere ife Kristi, ndị na-amatabọrọ Kristi, ndị Jesu Kristi ụmụazị ya gaa na mba niile gbasara n'ozi ọma. Onye nabata anụ kweta mee na ya mmiri Chukwu n'afọ Nna na Nwa na gịnị? Na Mmụọ Nsọ. O nwekwaziri ike ịbụ maka anyị nwa bụgo ndị emegolu mmiri Chukwu na-eso Jesu dịka ndị ụmụazụ. Jesu na-akọwara his mission, mana fe mere gịnị? Fa ghọtara. Fa nidiri ife Kristi ka fa wee ghọta ọfụma, maka nọọsụ anyị na onye na-eso ya ga-aga n'ife nke gịnị? Nke ndụ. So we need the light of Christ in order to follow him. Otu o si kwesị na anyị ga-eme gịnị? Na anyị ga-eso ya. Otherwise abụrụ ndị otubere anya eme gịnị? Afụghị ụzọ. Anyị na-asa anya na-enechecha mana anyị adị eme gịnị? Anyị adị afụ ụzọ. Saa ntị na-anụ mana anyị adị eme gịnị? Anyị adị anụ ife. Then ịna-anya Bartimeus nwere ife ọ na-akụziri anyị. Nke mbụ bụ na ọ chọpụtara mara ife bụ nsogbu ya na ọ dị eme gịnị? Ọ dị afụ ụzọ. Maka na onye mma na ahụ adịrị ya ofu halfway into seeking for gịnị? Solution. Maka na ihe na-ebukarị mmadụ bụ onye ahụ na-adịrọ na-amakwuro na ahụ adịghị ya. Olee otu esi enyere ya aka? Onye ahụ na-adịrọ na-achọpụta ha na ahụ adịghị ya, ife ọ na nsogbu dị. And then mana ya problem ndị Pharisee, maka na ahụ adịrọ ọfụma na fache na ha bụ gịnị? Ndị ahụ dị. Jesu wee na ụgwọ n'okwu okwu ọsị, woe to you gịnị? Pharisees. Ndị achọghị ịba, ha achọkwuo ka ndị ọzọ mee gịnị? Baa. Unu bụ ife atụrụ mere gịnị? Kpuru isi. They were blind. Mana fa ha na ha mee gịnị? Na ha kpuru isi. It could be the same thing with me and you. Na ha kpuru isi mana ya mara. Mana Bartimeus mana ya mee gịnị? Na ha kpuru isi. And mmadụ na o nwere onye nwere ike ime ka ọ dị ya mma. And mgbe ọ fụrụ opportunity, or see this opportunity must not pass me by. Ọ gaghị eme gịnị? Ọ gaghị agafe. Jesu nwa David nyere m aka. And then mgbe anyị kwadoro, mgbe anyị chọpụtara ọnọdụ anyị wee chọọ enyemaka, anyị ga-amakwa na ọ dịrọ mfe, maka na ife ga-abụ obstacles ga-ebu eme gịnị? Ga-ebu ibu. Nke mbụ bụ ndị anyị na ha nọ n'ọnọdụ afọ, ndị gbara Bartimeus okirikiri esi ya mee gịnị? Mechie ọnụ. Our neighbors, ndị anyị na fa nọ na-eri na-aṅụ, fa ga-asị anyị ebe gị mechie ọnụ gị ka ị na-akọ dị. Ọ nọ ka onye nọ na court chọọ ịpụta court, ichie na ọ dị isi
ndị kọtụ ama nkwe gị. Ọ bụrụ na o nwere ego na ya na-aya ọyị dị agha isi ya na iji ego ụka na obi ya na ọ dị ka ọ ga-adị izi, ọ dị oke ha dị izi. Ma ọ bụrụ na ị na-eri bribe nọkọtasị na ichegharịa na ịdị erizi na ị ga na-ekwuzi eziokwu, ndị gị na ha na-eri bribe nye aka akụzikwuo mana ha dị already, ọ ga-adị izi, ọ gaghị adị izi. Mana ka ife ndị a ma ọ bụ dọkịta na-eme abortion ego dị na ya ịnọkọtasị na ị gaghị emezi ego dị na ya na-eme gịnị a na-adọghị akpịrị maka na o nwere mmọnwụ asị na o kwuru okwu o jere ihe elu mana elu mara abụba ebe ọ dịbe ebe a na-anyụ amịrị ọ sị na isi elu isi amịrị ekweghị ya fụrụ elu mana abụba elu mara ekweghị ya hapụ elu otu dị Jesu otu isi ya karịa ọchọ ka ọ nọ nakọta ọsị mba ọkụ gịnị mede o jeghịkwa. So that is the dilemma. Mana Bartimaeus overcame his own. And ka o mere overcome asị ya na Jesu na-akpọ gị. Kedu ife o mere? Uwe afọ oyi o mee gịnị? Ọ hapụ ya. You must abandon your old way. You must abandon your old life in order to embrace the gịnị? The new one. Conversion. Conversion. And Jesu wee sị ya okwukwe ga-eme gịnị? Azọgo gị. And ife gosiri na o nwere okwukwe ahụ perseverance maka na ọnwa ga-abịa osisi kpọrọ nkụ ga-ada mana ndị kwere ekwe ga-eme gịnị? Ga-enwe mmeri. So ụmụnne nna Chineke ife a na-agwa anyị tata bụ ka anyị nebanye anya n'ime mmụọ anyị chọpụta nsogbu anyị ife anọchiri anyị ụzọ na ya dị afụ ka anyị kwesịrị isi wee fụ ka anyị mata na anyị kwesịrị inwe okwukwe na ntụkwasị obi n'ebe Jesu nọ na ọ pụrụ ịzọpụta anyị ka anyị kpọkuo ya dịka Bartimaeus si wee kpọkuo ya and ọ bụ na anyị kpọkuo ya ọ ga-aza ekpere and ọ ga-adịrị anyị na mma site na Kristi onye nwe anyị. Udo dịrị unu. Ka anyị kwụrụ ọtọ kwupụta okwukwe anyị. Ekwe m n'otu Chineke na ike niile onye gara eluigwe na ala ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya ya na otu onye nwe anyị Jesu Kristi so otu nwa Chineke mụrụ nna mụrụ tupu ụwa tụwa niile Chukwu si na Chukwu ihe si n'ihe ezi Chukwu si n'ezi Chukwu a mụrụ ya mụ emeghị eme ya na nna bụ otu ihe a ji bụrụ Chukwu onye si na ya mee ihe dum onye maka ihe anyị bụ mmadụ maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata o were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchị Pontius Pilate ọta ahụhụ ọnwụọ enie ya ma obi dị n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwu ọrọgo n'eluigwe na ọ n'aka nri Chukwu nna ma ọ ga-abịaghachi ọzọ n'ebe ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe onye ọchị ya na-enweghị njedebe ekwe na mmụọ nsọ onye nwanyị na-enye ndụ onye si na nna na nwa pụta onye a na-esepụrụ na-etokọdo ya na nna na nwa onye si na ndị amụma kwuo okwu ekwe n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik ekwuta m otu baptizim nke mgbaghara njọ ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Chineke ekpere nke ndị kwerenụ Chineke nna pụrụ ime ife niile anaghị agbaghapụ anyị n'ọnọdụ ọjọọ anyị nọ n'ime ya ọ bụ mmasị ya ịdọpụta anyị ka anyị werezi okwukwe na ntụkwasị obi kpọkuo ya chọọ enyemaka ya na mkpa anyị dị iche iche ka nke arụ ka nke mkpụrụ obi mmadụ ịtọ edu anyị n'ekpere nke ndị kwerenụ. Amen.
nụrụ arịrịọ anyị. Di nwe anyị nụrụ arịrịọ anyị. Di nwe anyị nụrụ anyị anyị ka echetakwa azụ Pastọ Benjamin Chidedike dịka ndị ezinụlọ si wee yọọ ya. Tinyekwazịa mkpa ndị ọzọ ịyọ Chineke ihe ndị a gbochiri anyị ụzọ efu ya, mere anyị nọdụ ka ndị kpụrụ isi ka anyị nweta ọgwụgwọ nsọ. Chineke nna pụrụ ime ife niile, na ụlọ arịrịọ na ekpere nke anyị bụ ndị ezinụlọ na gị na-ebute n'iru gị, biko mere anyị ihe niile nke anyị jụ ma na-arịọ, ma mee karịa ka anyị rịọrọ gị site na Kristi dị nwe anyị. Amen. Yọbanụ ụmụnna nke aja mụ na unu na-achụrụ ịgasọ Chineke dị ike niile na-ara nụ. Dị nwanụ m, biko tụgharịa lee anyị anya, anyị na-ehunyere gị ebube eze gị, ka ihe anyị na-ebutere gị iji gbara gị odibo bụrụ ihe ga-ewetara gị otito site na Kristi dị nwe anyị. Onye nwe anyị nọnyere unu, welite n'obi enu, ka anyị nriwe Chukwu anyị ekene. O kwesịrị eze ruo eziri ezi n'azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke dị ike niile edu ụwa ka ụwa site na Kristi dị nwe anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ kwere ka a mụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu ebe, bịa si na mmalite n'ọnwụ ya nye anyị ndụ ebe. N'ihi nke
ya anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-etebeghị oge niile na ukwe na ekwe. Nna anyị dị nsọ ezie sọ gị na-edo ihe dum nsọ, anyị na-arịọgide onye ndị a site n'ikwasa ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye n'ọnwụ nke o jiri aka wee nara, were achịcha nye gị ekene na otuto, nyawa ya nye ya ụmụazụ ya sị, nnaranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m ka a ga-eduru nye maka unu. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekene na otuto, bunye ya ụmụazụ ya sị, nnaranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgba ndụ ọhụrụ dị ebe ebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile nke wee gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta na ife omi nke okwukwe anyị na-eme ugbu a, anyị na-ekwu Nna, na ncheta nke ọnwụ na mmalite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ịbụ n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bunata ahụ na ọbara Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuo ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Nicholas na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị jiri okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, na ndị apọstọl na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa were eketa ndụ ebe. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-esonye bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna jike niile, nsọpụrụ na otuto niile, site n'ụwa tụ ụwa niile. Ụmụnna, ka anyị were ekpere na onye nzọpụta anyị kụziri anyị were kpọkuo Chukwu Nna anyị nọ n'eluigwe, n'otu ndụ afọ gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa dịka
anyị na-arịọ gị o sogba na ajọ ihe niile were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka azọpụta anyị na ndị oge niile anyị wegba na nsogbu niile were nchekwa dị nsọ na-atọ maka mbịaghachi nke nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi ego ndị apọstụl gị udo ka nna hapụrụ n'udo nke m ka m na-enye unu enekwana anyị na njọ anyị kama nekwasị anyị n'okwe nke nzukọ gị nye udo n'irikọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ ibe dị ndụ na-achị ebe udo nke osoburu adịrụ unu mgbe niile nyerịta n'onwe na ekene nke udo. Na-enwe atụrụ nke Chukwu na edigbo na Jesu Kristi na-ebuchapụ njọ nke ụwa ha nwere isi ọ bụ ndị akpọ n'ori nke nwa atụrụ Chineke.
Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, biko mee ka ihe a dị n'ime ọgbụgba ndụ ga-ezu oke n'ime anyị. Mekwaa ka onye ahụ anyị bụ onyinyo ya n'ụwa bụrụkwa onye anyị ga-enweta n'ezie n'ụwa ọzọ site na Kristi dị nwe anyị. Ka anyị nọdụ anyị. Ka onye isi na-agbagote ibe announcement, anyị na-ekene Fada Roland. Maybe at the end, ojizi ya ka ekene unu kọwara unu onwe ya ọfụma na ebe o si na Nigeria na ebe ọ nọ na ebe a. Okay. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Second collection is to defray the parish expenses because donate generously on Manak Sunday collection. Akezubero because now no kejuro. Managa tinyoko aga mo heat aga mo air condition. Choir. So we have reached our goal in the annual Catholic Appeal campaign. We remind you to please fulfill your pledges, please. And thank you for your generous response. It's not closing. If you haven't done, you can still do your own. The sacrament of baptism, Eucharist, confirmation is ongoing classes. For adults 16 and older, Ichokwa is 12:30 to 1:15 visual and 9:15 to 11:45 in the basement every Sunday. October is the month of the Holy Rosary. We invite you to join us to pray the Rosary this Friday, October 29th, after 8 a.m. and 7 p.m. Mass. They're always being followed by bilingual Mass. Next week, second collection is for All Saints and All Souls Day. Please remember your beloved departed by including their names in your All Souls envelope. Thank you in advance. All Souls Day is also fast approaching. We are dedicating candles to your beloved departed. The donation is $30. You can put in envelope and enclose. Solomon naked this flyer. This flyer is from Akirinja Foundation. Akirinja is a foundation that helps the mentally ill and alcohol misuse in Nigeria. Their main office is in Enugu, Ababa. This is a mission that Father Bennett Ugu started when he was here. It is registered here in New York City. He has an account, which the board of directors are here in the church. I'm one of them. And we do raise money from time to time
to help our brothers back home, because there is a two-story building rented that is being used solely for rehabilitation of these people that you call madmen. Some people that are not even up to that category get the help as well. There are staff, nurses and doctors that see them that we pay every month, and we solicit funds to support them so that we'll be able to pay their fees. Biko and my yuno. This dinner, we just did that in a restaurant here in New York, Linden, 240-05 Linden Boulevard. It's by the corner of Elmont Road and Linden Boulevard, off Belt, off Cross Island. Biko, the dinner is $50. You will get chicken or fish and salad. And whatever is left off after we pay the restaurant, we use it to send back home to support this cause, which you all know is a good cause. Please, even if you don't want to go for the dinner, I will be outside. Uchekonko will be outside. Ozokolo will be outside. Solomon will be outside. Anything you have, please give them, and it will get there. I promise you that. Chukwu gozie unu. Otito diri Jesu. Do we have any birthdays? Ah, Papa. Oh, no, about the Papa. Oh, welcome on. Jesus in the name. And the blessing about you. Jesus in the name. Happy birthday. Happy birthday to you, Vin. Happy birthday to you. Happy birthday, dear Vin. Happy birthday to you. Anniversary. And when did my anniversary? No. If you are coming, Biko, let all these people on board know, so that we give a head count to the restaurant. They need to know how many people that they are preparing for. The date is October 30th. It's a Saturday, 4 p.m. to 9 p.m. 4 p.m. to 9 p.m. October 30th at Goggins Cafe and Grill. Like I said, Goggins Cafe and Grill, 240-05 Linden Boulevard. Otito diri Jesu. Otito diri Jesu. And the birthday, Putaku Narangozi. Enyemaka dị n'afọ Onyenwe anyị. Oseba nụrụ arịrịọ anyị. Onyenwe anyị nọnyere unu. Chineke nna pụrụ ime ife niile, anyị na-ekene gị n'isi ụmụ odibo gị ndị nọ n'iru gị ugbu a, na-echeta ụbọchị taata ma ọ bụ isi ụka a dịka ụbọchị ọmụmụ ha. Anyị na-ekene gị maka ndụ i nyere ha, wee na-ayọkwazị gị ndụ n'elu ndụ, ngọzi n'elu ngọzi, aganiru n'elu aganiru. Chekwaba ha n'ihe niile nke ha na-eme. Ọ kachasị inye ha ezi ife n'ime gị, ka ha wee mara gị na-eso gị nke ọma. Mgbe ha gbasara ọsọ ndụ n'ụwa,
mekwazị ka ha fụgo iru na iru na alaeze gị. Anyị na-ayọ gị nke a site na Kristi dị nwe anyị, site na ayọ nke nna anyị dị asọ na nke ndị nsọ niile, ọ kachasị Fọshinata onye anyị nọ n'obi ya, ka Chineke jike gọzie, chekwa ma nọnyere unu Nna na Nwa na Mmụọ Nsọ. Otito dịrị Jesu, onye jisi ike, onye jikọta ala. Aha m bụ Roland Ọnụkwufọ Ọnụebu. Awụ m onye Mbaise. Anọ m n'otu the Society of Divine Vocations. Kemgbe m chiri ụkọchukwu arụ ojemebe ofu afọ na ọnwa ole ka m rụrụ na Nigeria. So ihe a bụ my 11th year in the priesthood. So it's almost like maka na anyị bụ ndị religious on the religious order, I anaghị n'ofu ebe. So arụọla m na New Jersey na Newark Archdiocese, rụọ na Metuchen Diocese, rụọ na Diocese of Burlington, Vermont, rụọ na Fall River Diocese in Massachusetts. Then asị m bịazie ebe a n'afọ ka m bidoro na Coney Island na Shrine Church of Our Lady of Solace. Ma oge m nọrọ na ndị ebe anyị na-achụ aja misa n'ebe a, m sị na aga m achọta ụbọchị ga-adaba ka m bịa nọnyekwara n'unu. Ị ga-ama ịnọ ihe dị ka afọ 10 n'obodo a na-ịrụ ọrụ n'etiti ndị ọcha na ndị Spanish. Mekati enweziri ike sụwa you know ma enye ga jamisa n'Igbo. So m sị na ọ ga-adị mma ka m na-abịa na-anụkwa ka esi asụ werekwe na-asụ o wee na-abanye otu o kwesịrị. So ana m ekele Fada oge m bịara na-asị ya ka onidiri ka m gosi akwụkwọ na awụ m ụkọchukwu mana Fada sị m nsogbu adịghị. So ana m ekele gị na-ekele ndị nabatara m oge m bịara na mbụ, na-asị ka Chineke gaa n'ihu na-agọzi unu ga na-ahụ mgbe ohere dapụta, mana unu mara na m anọghị ebe a na mụ na unu so n'ime mmụọ. Ka Chukwu na-agọzi anyị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ana m ekele unu niile maka ohere unu wepụtara ịbịa fee Chineke ofufe. Wee na-asị n'izu ụka ga-amara anyị niile mma site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu jike niile gọzie unu Nna